Good morning, good afternoon, good evening, all. Ụtụtụ ọma na ndị Igbo. Keke unu mee. Ama m na unu bọlụchi tata nke ọma. Tata bụ ụbọchị Orie ọma. Orie dịla anyị mma. Orie wetara anyị ogologo ndụ na arụ isi ike. Wetara anyị ihe akụ na ihe enwe. Onye Igbo ọbụla ihe ọma merụ gị n'ụbọchị taa. Tata bụ ụbọchị mmiri. Mbọsị Chukwu okike ji asachapụ ụmụ ya ụchụ. Mbọsị ndị mmiri ji enyere ụmụ ha aka. Mbọsị ndị mmiri ji agbapụ ụchụ, ewepụrụ ndị nke ha ihe ike n'ụzọ ha. Ụtụtụ tata dịrị anyị mma. O nwere ihe nchọ ka nlụtụ aka tata. Ihe gbasara dada, dreadlocks, isi dada. Mgbe ụfọdụ ihe dị na dada a na-agbagwoju ụfọdụ anya. Mara nka ngasị na aghọtasịrọ, enwesịrọ nghọta na-eme iji eche ya ntu ahụ. Ihe a na-akpọ dada, o nwere ihe ọjọọ dị na ịmụrụ nwa ga-abụrụ dada. O nwere nwa ahụ bụ dada, o nwere alụ nwa afọ mee. Ọ bụrụ alụ, ọ bụrụ ihe ọjọọ na nwa gị bụ dada. Nwa dada bụ nwa si n'osimiri were bịa. Dada ụmụaka si na mmiri. Majority of them bụ na mmiri kafasi. And nwa dada bụ nwa nwere nnukwute destiny. Nwa nwelu akala ugo. Nwa akala ya pụtara ife. Nwa bụ akala ọma were bịa n'ụwa. Nwa ọbụla efu bụ isi dada. Mgbe ụfọdụ si na ịchọrọ ya, o nwere ike arụ ọkwa na-ele nwatakịrị. Nwatakịrị a na-anyị nga arụ ọkwa na-ele isi a na-acha ọkụ. A na-agwa gị sị gị, nelegodu ma nwa dị ntu a ọ bụ dada. Isi na ịchọrọ ya na mba olide eme ụdị ihe a, na ịchọ ọkwa dada n'ụzọ gị nọ ihe alụ. Dada abụla arụ. Ịbịazie megide otu ọnwa ahụ ebido n'ahịa ahụ, nwatakịrị a na-agbada. Ana m afụ so many people ịgwafịa ha sị na ọ bụrụkwa na ọ ma mmekwa, God forbid. Kedu ihe ị na-afọbid? O nwere ihe alụ, o nwere ihe alụ dị ya na. Majority of ụmụaka dada bụ divine destiny wee bịa. Some of them bụ ndị ozi. Some of them bụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Akwụkwọ na-agwafe okwu. Ha banye n'ọhịa ntụ akwụkwọ na-ezighị ozi, mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ezighị ozi. Some of them bụ ndị dibịa, some of them bụ ndị eze nwanyị. Tupu ị kpụọ nwa gị isi, jee n'afa ka ị chọpụta ma nwa ahụ chọgo ka akpụọ anya bụ isi. Tupu ị kpụọ isi a, ọ bụrụ na ị jụrụ ese wee kpụpụ nwatakịrị ya isi a, o nwere nwa ọ ga-abụ bụrụ ọnwụnarị. O nwere nwa ya abụọ bido dọgharịba gị, nafuo gị ego, nafusie gị ego, ọnwụọ. Ịkpụ dada n'oge na-ekwesịghị ka akpụọ ya na-emebi ihe dị iche iche. O nwere nwa ọ ga-abịa ịkpụọ ya dada ọgwọbịa na ọghọlụ ngwọlụ. Nwa ha na-agwọlụgharị n'ala because na imezuru ihe ya na otu ya kwuru. Imezughọrọ ya ihe kwesịrị ka imeele ya. O mee nwata dị ntu a, maka na imezuru ọrụ nwatakịrị ya ihe ikwesị ka imeele ya, ọgwọba nwa n'ala. Ọ bụrụ nwa na-achọba ịga ije, nwatakịrị agwọlụzie n'ala. Mgbe ahụ ịkpụrụ ya dadi ya n'oge na-erubeghị ka ịkpụ ọnya, ịkọtụọna ya na otu ya, akara aka ụwa ya ịkọtụọna ya. Nwa ahụ tozie obido na-adagharị na-achọ onwe ya. Mgbe ụfọdụ ndị bụ isi dada ha too ha sị na ihe na-esiri ha ike, na ọnọdụ adịrị ọlụfa mma, mana fa jekwa na afafa na-agwa ha na ha bụ nnukwu mmadụ, mana na ihe a ka nọ n'ihe isi ike. Ihe na-ebu ya bụ na akpụrụ dada ahụ mgbe ekwesịrị. Nwa gị bụrụ dada, welu mmiri akị oyibo saa nwatakịrị isi. Iweta ose ọjị, taa bụ ose ọjị. Bifo imepee ya, isi ụtọ wefee aka gị n'azụ, ịgbawa ose ọjị a n'azụ gị, iwepụta ya n'iru gị. Iweli ya mkpụrụ ịnọ, ịjụọ nwa a n'isi, ịjụọ ya, ịjụsịa ya n'isi, ịtụfuo onye ebe mmadụ na-ama azụ ya ụkwụ. Isi ajụọ nwa gị oyi. Nwata bube dadi ya na-eto, ijee na afa jụọ ese. Nwata ọ chọghị ịkpụ isi ya, kedu ife nwere ihe lijuru afọ ụmụaka dada na ana ha espasị gị sie nri ma ịsala aka. Mana ọ bụzi na ịbịa gbaba nwa ya ele, ị chọrọ ị nabatara ya, ị na-ata ya afụfụ na-ama treat the child because na ife n'obi isi dada. O nwere ike mgbe ị ga-eji chọpụta ijeze ka ịkpụ ọnya, ọ lebe nnukwu ife, o bido nabaghị efi. O nwere nwa ya sị na-ewu na-efi, ọ nabaghị ihe gbagotelu n'afa.
nọ ihe a ka ga-eji kpụ isi ndụọrọ ndịdọ dị ya na nwatakịrị dada is a great pep na-agwọ ọgwụ ego ada eji onye dada agwụ ya na-atọ nwa ada eji onye dada ada atọ onye dada ịtọgodi ya ị ga-atọchigata ya azụ ịtọlụ nwa bụ dada ịtọchachakwa ya ichigata azụ na-agwọ ọgwụ ego ada eji onye dada agwụ ya isife adịla aja isife adịla ọgwụ ịmụta nwa dada nabata ya n'obi ọcha gị were mmiri akị saa ya isi ka nnukwu mmadụ ya nwee ike pụta ife ịgwọ ya n'oge imebigo nnukwu mmadụ ya o tozie ọ na-achọ onwe ya ihe bido otue isi finya ime ya na otue adị n'ilo ya na ndị otue adị n'ilo ndị otu ya na-ebuzi ya ga ndị otu ebido na-agasasịrị ihe ndị otu ebido ozi ekwesịrị ị na-ezie adụ azụ o melụ mụnwa